ndọma bara inepe anyị n'etiti mmiri evu na ihe a dị n'etiti mmiri ahụ nne n'ibe ọ kwụsịrị ka da piramid dị n'ime ana mmiri ode emebi ode ekpocha ọ ka dị tieta mụ na gị na mbọ nọ. Ihe anyị ji egosi ọ bụla ihe ọ dị mkpa bụ na ị na-anyị hụ ihe ndị bịali mee ekpele na ndị bịali nye ekene maka na agba na mbọ baala na-azụ nwa. Ndị na-ekpe ụka na-abịa, ndị ọdịnala na-abịa, ndị omenala na-abịa, nke akpọkwachala ọkalacha bụ ndị omenala, ndị na-evi ya dịka alụsị ma agbana bụ abụrụ alụsị. Ndị nke na-ekpe ekpele nke ndị ọzọ na-ekpeli ya maka na anyị maara na ezigbo abịa bụ the river of life. Ana o nwere ihe ịchọtara ebe a bụ ezigbo ibe ị na-enwe. Ihe njidulu ya bịa bụ njikọwa ebe Igbo si onye bụ nna Igbo. Ọ bụ na o nwere nna nke ị nwere bụ si na ọnya bụ nna Igbo gwa anyị afịa na onye mụtara Igbo bụ Eri nwa Gad bụ nwa Jekọb. Eri mụrụ ụmụ nwoke na-ese n'ofu nwaanyị. Nwa nke izie bụ Agụlonweri nya onye nọbie taa. Agụlonweri tọrọ ata Eri nya bụ Ịgala. Atọ Eri tọrọ ọba Eri nya Benin wee gbado obodo a na-akpọ Ife. Ọba Eri tọrọ Igbo tọrọ onye a na-akpọ Menri bụ Jukusi ndị Dọma na TVs na owu nwaanyị a na-akpọ Adamgbo nke eji Igwedo mali dị popular. Nwa izi Igwedo ọ mụtara bụ onye a na-akpọ Nneyi ọ nọ n'Ụmụleri wee mụọ obodo niile na-aza nne na Igbo: Neni, Nise, Nobi, N'Ọkwa, Nobi na Nnewi and so many. Ilu a na Nnewi ibe a na-aza bụ Anedo. Onye mụtara ya bụ Igwedo ya ka anyị na-akpọ Adamgbo. So ihe ngosi anyị bụ n'Igbo nwere ebe ha si na Igbo adara n'elu na mmadụ adada n'elu. Onye bụ nna isi nna anyị bụ onye na-akpọ Abraham ya bụ be anyị. Nkọwa anyị wee bụrụ na ndị Igbo na ndị Israel bụ nwanne. Ọ bụ ebe a ka ndị Israel si wee nara ebe ha bi anyị na ha bụ nwanne? Ọ bụ anyị si na nkebe gabata ebe a anyị bụ nwanne? Ije na Bible book site na Genesis wee luo na Malachi bụ history nke ndị Igbo. Onye bụ onye Igbo na-agwa gị eziokwu bụ na bido na Genesis wee luo na Malachi bụ history ndị Igbo. Ọ bụ ndị Igbo del Bible? Mba. Mana ihe gosiri anyị ji ekwu ya na-ekwusi ike bụ na Igbo adara n'elu, na Igbo nwere nna. Ma ọ be nna ya kwụnụ nọ taa Eri. Ndewo nwanne m nwoke nna ya okwu anyị ekene na gị na nkọwa ịkọwa